anyị niile wezụkọ n'ime ugbo ahụ anyị na-ala akpaja nkata garịga ife a ga-eme na ife a ga-eme ma anyị larụ ala Igbo ọkwa enwere futubọọlụ anyị ga-agba ya agba ebe a na-egbe oriri anyị ga-eri ya eri ebe ụmụ agbọbịa na-agba egwu anyị ga-eme ha nkiri anyị garuo ebe ahụ anyị na-eme ha nkiri anyị na-abọ ha ego anyị na-eme ha nkiri anyị ga-emekwe nke a mee nke ọzọ anyị ga-emekwe nke a mee nke ọzọ anyị ga-emekwe nke a mee nke ọzọ echepụta n'omunede iheme ụmụnne unu gee ntị ọfụma unu ga-aghọta ihe m n'akụkọ ma unu ga-aghọta ihe m ji agwa unu na ihe mmadụ na-amaghị ihe ahụ tọrọ ya atọ ihe si ka m gwakwa unu na-amụtala m ọzọ Reggae Messiah amụtala m ọzọ akụkọ mere eme ya ka mbụ na-akọ mana ka ọ dị ugbu a ndị ga-ala orute ụbọchị ọzọ aga m abịa ka nkọchapụrụ unu ihe nke m na-eme nkọwa maka na ka ọ dị ugbu a nwanne m ndị ga-ala akụkọ mere na omunede amma akọ ya akọ akụkọ mere na omunede m ga-akọ ya akọ